So igbo ndị ọma na-ege ntị anyị ekene ụnụ anyị sị ka anyị pụta mpaghara iwe na mgbede bịa mara nke anyị na-ekwu maka ịma na adị anụ ofe bụ ekiri mmụọ onye ụnụ na-anụ olu ya bụ ekele ọlụ eke esi m na mpakara Europe wee na-akpọta ụnụ na-asị ụnụ ndewo onye mmụọ na ya nọ ebe a bụ nwanne m nwoke nke a na-akpọ nwanyị na ya eze unu ga-anụ olu ego ọ were olu ya kọwalụ ụlọ onye ọ bụ maka na ọ bụ akọwa wee larụ n'ute ịma unu eweliwe na ebe o si wee na-eme ife a na-esonye anyị na mgbe awa abụ n'obodo a na-akpọ Ekwensu Zulu maazị Nnamdi Kanu bụrụ ọnụ ụlọ ya afụ na ọkụ adịrị ebe ahụ mana ihe a bụrụ ihe anyị jiri ebe n'ụbọchị taata ya isi ka anyị bịa kọwara ụnụ na oge mgbede ka mma na Igbo bụ Igbo bụ ofu onwe ihe dịka na-abụmụ Igbo Delta na-ahụmụ Igbo River na-ahụmụ Igbo Naija Igbo mba Igbo bụ Igbo maka na ọ bụ a sị na ewuru ogbe na-asa akara aka na ọ bụ otu ka a ga-adị wee bụrụ ya so onwe ihe mmadụ mere gọnahị onwe ya wee sị na ya ha ga-abụ onye Igbo bụ Igbo ebe ọ bụla ị nọ zọọ onye Igbo na Igbo amaka ọkwụnụ na anụ olu oke ka ọ dị ugbu a ka m mife a ka m nye nwanne m nwoke ka ọ kọwaa onwe ya ka anyị nwee ike ime ihe anyị kwere wee bịa maka na ọ na-efe arụ efe ma a na-eji ụtụtụ anụ n'oche agwa ndewo maazị ekele gị nnukwu nwanne m nwoke ekele ọrụ eke ekele gị mgbede ọma onye ọbụla na-anụ ụnụ m n'ebe isi esonye m dịka mgbe o kere ọrụ eke bidoro okwu ọ sị na ụwa mgbede ka mma njirikwa n'afọ ya ekele ọrụ eke wee na-abata maka na abịa n'ihe niile ekere anyị ka anyị bụrụ ndị Igbo ọ bụrụgo ọrụ ekenere anyị maka na asị na abụ mbọsị ọkụkọ yiri akwa ka ọ mụrụ nwa uriombo nwa nwa ya mbọsị ekere anyị bụ Igbo ka ekere anyị kene anyị ihe anyị ga-abụ ihe ndị ọzọzi a na-ekwu maọbụ anyị na-emepụta n'aka anyị nke ahụ bụzi akpọmaka n'elu ya Chukwu eke gị Igbo na Igbo ga-abụ agbụrụ siri ike na Igbo ga-abụ agbụrụ a ga na-enejere anya ka ndị isi ma ha ekwere ma ha ekweghọ na Igbo ga-abụkwanụ ndị ga-anọ n'elu maka na nwoke na ibe ha bụ n'ọnụ ọ isi na-ebu ogiri ga na-ebu ogiri ka na-ebu ogiri tinyekwuo ya n'agbanyeghịkwana na ọ dị ka ikuku a na-eku maka ụfọdụ na-ele anya asị hei anyị bụ Igbo ọ dịzie ka anyị ka ata afọ anyị bụ Igbo ọ dị ka ihe a na-erute anyị ka ọ kwesịrị mana n'isi nchekọrịta ihe niile na nkasi obi dị na ya na bụ na chikere ugo chiri ugo ọzọ ama nkwekwe ugo ya chuo echuo efugoro ka o si adị ọ bụrụkwa ofu okwu ahụ maka akpụ okwu Igbo n'ọnụ amakwa na ọnwa afọ Igbo na-ekwu okwu maka anyị na-ekwu na mmụọ na ndụ ka mmụọ na-ejekwa ozi mara na ndị Igbo na ụmụ Igbo gbakọrọ ọnụ dịkwanụ mkpa ka ha fụ ihu nwa anaghị eze wee sị mba ka anyị na-ekwu okwu a kịta ịtago Chineke were oge ọnọdụ were okwu ganye ndị o kwesịrị ihe aha kasị ha tinyere nwa amadi ya ọkụ ka ụmụ ụwa fụgodi ife onye na-ekwu okwu maka na ọ dị adị mma emefe a na-ekwu okwu otu a ama afọ erighị anyị ama afọ onye na-ekwu okwu bikọs a na-asị na tupu ama mbụ anyị ebu ụzọ zi ya igwe ịghọtago tupu ama okwe na-aghọta mana eziokwu ịma na ọ bụrụ na akọwa ahụ onye isi onye nwụrụ anwụ nke ọma o nwere ike bebere ya dị ndụ akwa ihe mere ebere na ịbụrụ ya ka eji asị na agbụrụ onye ntị ike sị ya bịa iri ọsị ka a na-ele anya mana eziokwu ịma na anyị bụ Igbo anyị abụrụgokwanụ nwoke asị na ihe nwoke na-aza bụ ote nkwụ na ọma nza ụtọ ofe ya bụ ote nkwụ aha anyị bụ gosiri na anyị bụ dike bụrụ enyi bụrụ ndị jie
maka na ama ọbụla a nụrụ da egbe na ya amara na nwoke bi n'ama mba nọ na mba obodo ọbụla ahịhịa ọgwụ juru na ya bụ kọ dibịa ka ha na-aya anya bụ na ebe obodo kwụsị ka ọzọ sonyere n'ime ya mere Igbo ji wee kwuo okwu na onye sobe ụzọ ka o si toro ogologo ọba be mmadụ ọba be mmụọ maka na ụzọ toro tofe banye mba amaka arụsị ha na aka na-abụ ka a ji egbu ya ịma na ọ bụrụ na mmụọ na-eri asị ọ gaghị ezu ike Igbo ji si na ewere ofu ewu wee chụọrọ arụsị na-abụ aja egbuo mmadụ wee mezuo maka na ọdịbendị na-adịghọba ibe ha bụ ogiri si na-agba mme otu a ka ya bụ bọsa amụrụ dike na mba ka nwekwara ibie irutego dike na-akpakwana ike mgbe ụfọdụ na-eti aka n'obi ọ na-agwa ndị mmụọ ebe ike ya dị ọ ya bụ ihe eji wee kwuo okwu sị na ọ bụrụ na ochie dibịa akpachaghị oge ọ na-achọ ihe dị n'elu ọ daba n'onuru dị n'ala izuzo ego m ihe na ịmara nkịta gbọrọ ụmụnne ya na ike eji eme ya anụma mmamụrụ ya ewuli ofu ụkwụ ya elu ka ụmụnne ya resị ya ngwa mmiri otu a ka ọ dị mana agbụrụ na-eri akpakwuru anụ na-eme hafụ onye ibi ha na-arịghị anya ọkwụ ya ọ ihe mere na afọ onye ubi a na-arịa ya bịkọsị ịma onye ubi a na-ama aja ọma aja ụdị adọwa mana agbụrụ jikwa ewu akwụ ụgwọ agbọghọ ewu ada anọbe ha agbụrụ ji ewu akwụ ụgwọ ha na-enwe agbọghọ ewu mana asịrị na na-emezie iri na-achọ isi achọ n'ite anaghị achọ isi ya achọ n'ite mana ọ bụkwa mgbe e gburu anụ nwaanyị esoghị eri maka ọ bụ naanị mgbe e gburu anụ nwaanyị esoghị eri ka nnu na ose ji akụ ụkọ n'ụlọ a ga-eme ihe ahapụzi isi aka na-agba ụrịọm e nwere anụ nwaanyị esoghị eri maka na abanye Igbo debere ya na-abịaba n'echiche Igbo enwere nke ndị nze nwee nke ndị ọzọ nwere ka ndị si anọ eme ka si eme eri nke dịrị ha nwekwa nke ha na-atọ ndị na-eme anakọ ihe jiri aka ha sikọnatụrụ onwe ha rie mgbe ahụ maka na ọ bụ na nwoke na-enwe n'ụlọ mgbe ahụ ya abazisi ha enyegodo m nnu ka etinye na nri ya nwa gị na nnu adịghị ose adị maka na nwaanyị nwe ụlọ amago na ya ma nso wee rie mba nke ahụ bụ eziokwu mana mmasịkwa anya ọgọ nwaanyị akpọna maka mma nji isi wee dozie ụlọ m maka na ọ bụ ihe ọba na-emere ubi ka ubi na-emere ọba eziokwu ka i kwuru maka ọ dị ugbu a ka anyị gwagodo ndị na-ekiri anyị na mba ụwa ama ma o nwere ndị si na be anyị wee na-ekiri ife anyị na-eme biko ndị na-esonye anyị na mgbe awa gwa na ya ebe unu si wee na wọch ebe unu si ekiri anyị ka anyị nwee ike mata ebe unu si dịka otu si wekwu na mbụ esi na mba Europe wee na-ekwu nwanne nwoke nke na-afụ iri ebe a o si obodo Biafra wee na-akpọtụrụ anyị so ka ọ dị ugbu a ọ bụrụ na o nwere okwu ị nwere ike ikwu metụwara anyị maka na anyị si ka anyị bịa nwetụ obere ọnọdụ n'ife anyị na-eme kịta ọkwanụ biko na ọ bụrụ na ọ nwere ndị na-adị anụ Igbo let me just speak in English in case you don't understand Igbo we apologize if the program is just on Igbo version time for English we can tell you that we want to speak English but it's part of promoting our culture tradition and all that so bear with us and apologize if there is anything we speak that you don't understand just put a comment on the comment section and we will interpret that thank you very much so ngwara na na-ekwu over to you asị m na ihe njikwa wee were okwu niile a
were gbaa na mmiri bụ na asị na enyi na-akọ ọrụ ọ dị mbe ka agbara na mmiri bụ na ọ ga-aka mma maka ama m na ụmụ Igbo na-esonyere anyị na ndị na-anụ olu anyị. Ọ ga-aka mma ka anyị ghọta na oke anyị na-ese na emetaghị anyị mma maọbụ na anyị na-ata afụ na asịkwa m kwuo na ihe izi anyị ga-ebu ụzọ mee mgbe ị na-ekwu okwu ibidoro na Igbo bụ ofu, Igbo Igbo ebe a, Igbo Igbo ebe a, maka na ọ bụ mgbasa mere na agwọ enweghị ụmụnna. Ọ bụrụ na anyị ghọta nwe ofu onu dịka anyị si nwe ofu asụsụ, okwu adịrị anyị mfe. Mana ọ jọgburu dere sigbuo nkakwụ n'isi na ị ga-afụ onye nne na nna mụrụ nwa onye Igbo na-anụ onye Igbo n'ala Igbo, ịmachie nwa gị na ha ama na-asụ Igbo. Ọ bụ achị mgbe olee ka agwọ ga-esi mụọ nwa ghara ịmụ ihe toro ogologo? Ọ bụrụ na nke ahụ bụ nke anyị bụ Igbo gbanahụ anyị, ọ nwere asụsụ ọzọ ma ọ bụ aha ọzọ anyị ga-akpọ nke anyị? Mba. O nwere asụsụ anyị akpọ nke anyị na maka na ihe dị na mba, ihe dị na mba bara mba ụwa uru dịka otu anyị si nwee Igbo na-asụ Igbo kịta. O nwere ife ga-emere ọ bụrụ na enwe onye mbịarambịara etiti anyị kịta, onwe ife anyị chọrọ ikwu n'onwe anyị izonahụ ya, izonarị ya, ịtago ya sụọra Igbo. Ịma na ọ dị adị mma adịbe ọgba izu enwe onye nke ịtọ, ịtago maka na a sị na ọ bụ gara ka nsụkọ na-eji alaba n'ọnụ ya, kwere aghọta. Mgbe mmadụ kpara nkata ya na onye kpara nkata, enwe onye nke atọ na-abụghị onye nke ọtala ife a na-eme, mmadụ ihe ha abụzie nkata kafa kpa, ọ bụzi elu mere kafa, ọ bụrụzi na ọ bụzi asịrị. Ịmara asịrị duru ugwu akọ ya mmiri mekọrọ ọwụ ebute ka akwụkwọ, ọ bụrụ ka aja mbere. Igbo bụ Igbo, Igbo ga-adị, omenala ga-adị. Asụsụ anyị maka onwe ihe dịka asụsụ Igbo, ọ bụ asụsụ eluigwe. Ọ bụrụ na o nwere unu ka ị ga-eme ike n'ụwa, ana m asị n'ụwa ahụ, ana m ekwu sọsọ anyị na Naịjirịa, onwe unu ka ị ga-eme ike achị ịbụ abụ, aghara ịbụ abụ Igbo. Ọ bụrụ na abụ Igbo ụbọchị ụka na-abịa n'ihu, a ga-abụrụ gị abụ Igbo. Ụka niile juru na be anyị ọwụ Igbo ka a na-eji amalite ukwe, ma ọ achọ ime ihe ịbụ abụ nke ahụ bụ ndị mmadụ na-abụ otu a, efufa ka ha na-agụsị anya mmiri. Ọwa asụsụ Igbo ka e ga-eji ga abụ ya, abụọ ya otu a, ịtago. Ị marago ma asụsụ ahụ onye ozi Jizọs Kraịst ji wee kpọlite nwatakịrị a na-akpọ Dorcas, mara ma ọ bụ asụsụ Igbo ka ọ sụrụ ife ahụ ọsịlọ Tabita Kumi. Mara ma ọ bụ asụsụ Igbo, o nwere ike ịgba asụsụ Igbo ka ọ sụrụ ihe, mana ndị ọcha bịaziri bịa tụgharị okwu nwere ike si na ọwụ Tabita Kumi, mana Tabita Kumi, ịtago. Tabita Kumi ya Kumi nwere ike ịbụ kulie ka Jizọs gwara ya, ịtago. So o nwere ihe ndị gbapịasịrị akwụkwọ nsọ gbapịa zuoro anyị ka anyị ghara ịghọta na anyị bụ ụmụ Chukwu okike abịa. Anyị bụ asụsụ ndị eluigwe na ọ bụrụ onye ndu Maazị Nnamdi Kanu. Ọ sị na asụsụ Igbo bụ asụsụ eluigwe. Mgbe niile Maazị Nnamdi Kanu ga-eme ọchọ ịkpọkụ Chineke, ọ bụ ihe Igbo ka ọ na-adị asụkarị. Ọ sụrụ ala Igbo kpọkụ Chineke, obodo edere chichi. So hapụganụ nke onye jika, because a sị na nke onye ji ya jidesi ike, maka na onye mewe anya ụra ihe o ji n'aka gbalara ya, ọ ga-emesịa ghọta na nwere batara n'oke mgbe onwe batara. Ọ gbanahụ ya, onweghị nke bụ nke ya. Ọ dị egwu. Ọ bụrụ na nke onwe bụ nke mbite.
oge ole ka ọkụ ya hapụrụ ụnụ kịta tupu ọ nyụọ a na-agwa ụnụ mgbe na-eje weta ọkụ na mgbe a na-eje ọ na-adịkwa ka mgbe onye ohi na-awakpo amaghị mgbe ọ na-abịa amaghị mgbe o ji apụ a na-agbarụ na mgbe ọ na-eji apụ na mgbe ọ na-eji apụ a na-ama ọkwa ịma na asị na ada ama ọkwa agwọ na-agwọpụta achụbụ ya etu a ada ama ọkwa ka anyị jee nta agwọ mba nọ na-agwọpụta achụbụ ya maka osi na-adị enweghị ihe anya fụkwanụ gba mme dịka nsukwu na mbido na-aghọta onwe ike ịnọrụ maọbụ kọwaruo mana nke jọgburu onwe ya bụzi nke ndị kpọrọ onwe ha agbụrụ ahụ ịhụta asụsụ ha dịka asụsụ abaghọ n'ihe maọbụ onye na-asụzi kemgbe onye a bidoziri mewezie na onye ọbụla mụrụ nwa ga-akụziri nwa ya Igbo kemgbe brọda Ebuka Obi bidozi tinyewezie ọtụtụ ka a ga-asị na bịaziri bịa alizie mmụọ ndị nne na nna kịta anụwa onye mụtazie nwa onye nwụrụ nwa n'ụlọ ga na-agbalịzi ọtụtụ ka ga-asị na n'onwere ife na-efelarị ọ bụ na ọsọrọ nwunye ma ndị ike mụrụ nwa ha n'ala bekee achọrọ ga-asụziri nwafe Igbo kịta ụfọdụ na-emefe agbata otu a fa na-amanye onwe fa ka fa sụọ Igbo sụpụta Igbo maka na ọ dịzi ha ka gasị na onye ji asụ Igbo ọ dịka ọ nwere ife ọ bụ na ọ dịka o nwere ihe na-agagharị onye awa onye ji asụ Igbo o nwere ife na-agagharị ịma mgbe ndị Igbo kwuru okwu sị na okwu banye n'inu ofe ka agbara aka ebe anwa bụ ebe asụsụ Igbo ji wee ka asụsụ ndị ọzọ maka onye Igbo na ibi ghọtara nwa nwere ike ịnana were inu kwucha okwu kudiela ị na-eche ka atọwa okwu mana onwe ha agbụrụ ọzọ nwere ike iji nwere ụdịrị ihe ahụ n'asụsụ ha onwe agbụrụ ọzọ ịmara azị na-atụ ụrọ mụrụ ọmụrụ atụ ụrọ fugo fewe isi n'ọhịa mgbe eji ilu wee na-atụ wee na-akọwa okwu wee na-enye mmadụ okwu dịka nga a na-asị na onye iburu ihe ama bụ ekere gị ụkwa a ga-emezi ekwuchazi okwu tụchazie elu ịghọtagozize ka ga-asị na gịnị na-atụrụ n'ogwe ọda atụ n'ogwe ọda a na-asịsị ka ọ bụzi isi ka apịaziri ogwe ka ọ bụ n'ogwe atụrụ mma so wee bụrụ ya ilu dị mma because otu si afụ ilu bụ ịmara akwụkwọ nsọ anyị na-agụ onye ozi Jizọs Kraịst na-eme mgbe ụfọdụ ọchị ịgwa ụmụazụ ya okwu ọ tụọrọ fụ ilu ụmụazụ ya wee rụọ abụ ofu ụbọchị jụwa ya onye nwaanyị ka ife o ji eme mgbe niile ịchọ ịgwafe okwu ị naghị atụrụ fụ ilu ọsịfa na maka na alaeze Chineke bụ ilu ka eji akọwa ya na ọ bụrụ na ya eji ilu wee kọwa ya na mgbe ọ ga-eme oruo na ụnụ gaa alaeze n'igwe atụ ilu ebe ụnụ nwere ike ụnụ ama aghọta na ụnụ ga-ebu ụzọ kịta anụwa mata ihe dị n'ilu mata ihe dị n'ala eze ịghọtago ọ bụrụ na ụnụ nọ n'ụwa ụnụ ama maka ala eze n'igwe maka na ala eze n'igwe jupụtara n'ilu o jupụtara n'ilu ọ dị mkpa mana ịnekwa anya n'akụkụ nke ọzọ ịfụ na otogo ndị Igbo ji wee kwado ka asụsụ Igbo dị iche ma ọ bụ bụrụ ọkacha na ndị ọzọ maka na mgbe Igbo kwuru na inu bụ mmanụ eji eri okwu ya bụ iweta ya na nghọta onye ọbụla mmanụ etiri na nri onye ọbụla na-eri nri ahụ ya bụ na onye ọbụla kwesịrị ịmụ ya iji gosizie gị mkpa ọ dị na onye ọbụla kwesịrị ịmụ ya abịa sị na onye atụrụ inu kọwarịa ya bụ na ọ bụrụ na atụọ ya ịghọta ya buru na ahụ lawa maka na onwe ya akọwara gị ya ama na iso
ọ bụrụ ebe eji ekwu okwu enwere ike gịwa na-achọ ka ha kọwara gị ịma na iso na ndị eji wee were inu kwu okwu ka ezo na ahụghị ihe ịma ahụ na iso na ndị eji were kwuo okwu tụwa ilu o wee bụzie na onye ahụ ka ihe a ga-akpụ ya na onye Igbo n'ime ama mgbe ekere nke ụkwa na mmadụ nọ n'ụgbọala eburu erute ama nna ya ọma ahụ eburu ya gbafelụ okwu eburu ya gbafelụ ya bụ na ị nọ n'ime ụgbọala ebe ndị mmadụ nọ iso na ụgbọala na-ejenụ gbaa mbọ na-etinye ọnụ n'ihe a na-ekwu maka na ụkpana okopuru ọnwụ ntị chinye ịma na ya bụ ụkpana na-eru ijiji na-ewu onye ndụmọdụ na-eso ụzọ abụ ime anyị nke a bụ eziokwu ụkpana na-elu ule si na ọ na-aṅa mmanụ ekene dịrị Chukwu na ịkọwapụtara na enweghị onye evangelist Ebuka Obi ịgba mbọ fụkwa na-akwalitere asụsụ maka na ọ bụrụ na ya ejikwa asụsụ bụ nke izizi ihe ejima na asụsụ bụ nke izizi akwụkwọ nsọ kwuru na ọ nwere mgbe ndị nwanụ rụbara ụlọ sị ka ha rụgide ụlọ ka ha tụruo n'eluigwe a na-arụ na-eto mana mgbe Chukwu ji gosizie ihe eji bụrụ Chukwu bụ na o mee gịnị na ụgbọ nwere asụsụ ha mmadụ sizie ibi ekutere ya mmiri ọja wetara ya aja otinye ọgba aghara na asụsụ iji gosi gị na ihe nwee ike iji dozie obodo bụ asụsụ ihe nwee ike iji mebie obodo bụ asụsụ ọ bụ asụsụ maka na ịma na asị na ebe onye na-eri ka ọ na-awachi asụsụ bụ ife jikọrọ mba na mba maka na otu asụ wee nwere ebe a kịta anụ a ọ bụrụ na abịara m ebe a na-asụsụ nsọ n'ala Igbo ndị nọ na befa a ga-aghọta ife na-ekwu amụọ anya ha na-ekwu maka na ihe na-abịara na befa ọ bụ iwu na m ga-amụtarịrị asụsụ fa ọ na fa na-ekwu onwe ife chọrọ ime ma ịzụ afịa ma ịlụ ọrụ n'obodo a asụrụ ya asụ fa nke ahụ dị n'iwu a ga-eme ihe a na-agara ya ụlọikpe ọ bụ otu o si wee dabaga kedu onye mere kọmentị ka mmadụ oke Chinenye Joseph bata kịta ọsọ anyị bịa na TikTok welu link gị anwa welu link ya sendịrị gị were kọnekt ya na TikTok ife ọ na-ekwu ebe a bịanụ na iwere link ya wee banye na TikTok ama ma o nwere ndị ga-ewu ike ịbata ọ bụrụ na o nwere chọrọ ịbata zigara ya link ka o nwee ike jiri bata ma kịta anụ ịmago na ihe anyị na-eme ihe okwu nkwugharị ọnụ ụbọchị anyị ekwu nke bụ okwu ka a ga-abata ekelesi ya ọha na eze na mba ụwa niile edozie ya edozie mee ka esi eme dịka esi eme n'eluigwe mezie ya ofụma ọnọzụkwa ị pụọla ọ dịga eweela ọkụ n'ebe ọ nọ Genius na it won't be possible. Okay, amaghị amụ na ọma akweghị ife omume ihe mere bụ m ga-achọpụtado otu m ga-esi zitere gị akara inwe ike isi na TikTok bata so na-eme ihe a na-eme ọ dịka m ga-ajụ ndị technical team nke m nyere onye akịta bụ link o ji si na YouTube ya bata amara m nke TikTok amụọ a na-eyuzu TikTok o wee bụrụ ya so ha na-eme ka apụgo ebe a nọzie ya ọ dịka eweela ọkụ ebe ahụ mgbe izuzu ọ bata ebe ahụ kwụrụ ọchịchịrị kịta anụ ọ dịzi ka gasị na ewere ọkụ ma ya nọzie so Igbo bụ Igbo ihe a na-akọwa bụ na Igbo ga-adị asụsụ Igbo ga-adị asụsụ Igbo ama nna onye ihe a na-agụkwara ndị na-agụ egwu kịta fa na-agụ egwu fa gbaa mbọ na-agụ
na-agụ egwu Igbo dị ile dịka ụdị nke ọ sịrị ebe a na-adị agụ a na-agụ ya egwu adị ile ka ọ ghara ịbụ egwu bụ a na-agụ ndị nke ga-akpọkịta na mkpọgodu nke ihe na-akpọkịta mkpọ Bobi Igbo chekwara ka m bịa ọchịchị ọnachi oyo ekwenye ka ọ dị mma ma ndị na-amụ iwu ekwenye ka ọ dị mma ma ndị na-edozi obodo ekwenye ka ọ dị mma ma ndị na-amụ iwu ekwenye ka ọ dị mma ma ndị na-edozi obodo ekwenye ka ọ dị mma ka a na-aka ndị akpọ mmụọ ma ọ ga-aba ụdọ ọ ga-aba ụgbọ nkwa ya abụọ akacha ọya bịa a na-eche gị dozie netwọk dị ka igwu okwu amamebe gara gị ka netwọk jọsị ọbụa na-akụziebe anyị ka anyị test na ọbara eyi a ga-atọ mmiri otu a okirikiri ka a na-agụ gosi agaghị ihe ebi mana otu ọ dị okirikiri ka a na-agụ gosi ọ tụrụ adịghị ihe ebi ya soro ya ka dị mma
Arsenal Atiku has limited assets. All right. Ka anyị na-ekwu na ndị na-ege anyị ntị ebe unu si ege anyị ntị biko nụ anyị na-ayọ unu gbaala unu maka na enwere obere technical ife a na-akpọ technical error na n'okwu Igbo ọ bụ enwere mmegharị aka enwere ọdachi dapụta anụ mee na ife a ji were n'ife a tibie eriri igwe ji wee tibie eriri igwe anyị ji alụ ọrụ ji wee tibie mana a sị na Chukwu were ikuku mmadụ anwụọ ọ nke Chukwu ji wee ka mmadụ ọbụla mmadụ ama mba Chukwu ọgụ so nwanne ka okwu ikpụ n'ọnụ mgbe ị na-ekwudo okwu a ife a ji wee tibie m na-ekwu okwu na ebe ọ dị mkpa na anyị nweziri asụsụ nke anyị kpọrọ nke anyị na ọ magburu onwe ya and ọ ga-enyere okwuzi aka ọ bụrụ na mmadụ maka na ihe a na-edekwa n'ihe bụ ikwu ekwu bụ isi mana onye a na-agwa ọnụlụ ọ bụrụ na mmadụ dị ka Evangelist Chukwuebuka Obi tinyeziri ọnụ wee sị ka ụmụ Igbo mata na asụsụ anyị amaka wee nwee ike itinye anya na-eme ya ma ọ bụ ndị kụziri mkpa ọ dị nwee ike ịnachi ya azụ na-akwalite ya obi osi tata dị mma ọ dịbakwara gboo osi tata dị mma na ọ dị mma na gboo maka na ịma asị na nne ewu na-ata ahịhịa nwa ya lele ya na-agba ọ bụrụ na ndị okenye na ndị nne na nna na-akụziri ụmụba asụsụ Igbo onwe ka nwata ahụ na-ekulite na-anụ asụsụ nne ya ewere asụsụ Igbo na-etinye ya ozi nne ya ewere asụsụ Igbo na-agba ya okwu na-enye ya ndụmọdụ ka ọ ghara ịnụnụ ọkwa ifuru onye nke mba anọ ọhụrụ lụrụ nwaanyị onye ọcha kpọlata nwa ya ama ma ọ mụrụ nwa ahụ n'ala Igbo ka ọ bụ na China ka ọ mụrụ ya kpọlata ya ala Igbo nke a na-akpọ Antoni kpọlata ya na-asụ Igbo deidei mmụọ na onwe m bụ okenye ọ sụkarịrị n'Igbo ọ na-asụ bụ ọ na-adịghị ya etinye chuga ka o ji etinye magi ọ na-asụ ya sụruo ya n'anị maka ọnyanwa bụ ihe aha na-ekwu ịghọta na ihe mmadụ nwere ihe bụ nke gị na ichekwa ya ọfụma na onweghị ụzọ isi chekwa ya ọma mbanye n'ihe ma ọ bụ ndị mmadụ agaghị ehumi ya mana ọ bụ ka anyị si wee kpaa asụsụ Igbo anyị wee ya ị na-asụ Igbo ịmaghị ede ịmaghị asụ ịmaghị agụ ana m ekwu na-ekwusi ike ihe kpatara ndị ugwu o ji dị ka ndị ugwu akacha were ghọta onwe ha nọkọ ọnụ bụ asụsụ ha onye ugwu fụ onye ugwu ụdị akwụkwọ ọ sọrọ ya gụọ ụdịrị ihe ọ sọrọ ya ma asụsụ ha ka ha ga-ebu ụzọ ọsụba mana onye be anyị fụ nwanne ya ikwurịta okwu o buru ụzọ mee gịnị sụgoro gị bekee idezikwa ọgwa gị na ya anaghị aghọta Igbo ị na-enenezi onwe gị ka onye yi asụ akwa ụfọdụ onwe gị ka asụ n'ịbụ onye nyụrụ nsị n'ụlọ ụka asị m na onwe ka asụsụ Igbo ji wee sie ike asụsụ Igbo esighị ike maka na ọ bụrụ na asụsụ Igbo siri ike mgbe nne na nna anyị mụrụ anyị ha sụọrọ anyị bekee olezie ka anyị nwa si wee na-etuzi wee mụta ya oke ole ka nwa amata nke lụrụ nwaanyị onye China nwa ya nwoke si wee na-asụ Igbo na-asụ ya asụbata ọwụ afụfụ na ya tara otu o si wee zụlite nwata akwụkwọ nsọ n'okwu bekee na Proverbs chapter 4 I think verse no not Proverbs chapter 4 verse 7 ọ sị na
train a child in the way that he should go, that when he grow, he will not depart from it. Ọ bụrụ na ị na-asụrụ nwata Igbo na-asụrụ Igbo na-ekulite na-asụrụ ihe osisi ya jere gị nke jere ya jee lọta Igbo were Igbo nabata ya si ya nnọọ too jaa ya mma too ya asị ka nwata jere ozi na-eme otu na-ayuru na-eme otu na-ayuru ọ na-abanyeghịzi na-abanye ahụ na-abanye ụbụrụ na-abanye ọkpụ na-akpakọ ya ọbara ilezuo ya alụ onwe ka ọ ga-esi ga eme ọ na-agwa gị okwu ọrịdị na-asụrụ gị Igbo mgbe nọ n'ụlọ amamife a na-akpọ bekee tupu ere bịa gawa Lagos asụsụ mbite bụkwa na asụsụ mbite asụsụ mbite bụ asụsụ mbite ọwụ ya nọ asụsụ mbite bụ asụsụ mbite so like ihe brother Ebuka Obi na-ekwu ọ sị ya nwụrụ ebumnobi ịrụ agba skuul ma nọziri o ma praịmarị o ma sekọndịrị o ma mahadum ụlọ akwụkwọ atọ ka ọ sị ya ga-alụ na ọ ga-abụ agba ụlọ akwụkwọ buru ibu ebe a gara agụ akwụkwọ. Ọ sị na asụsụ Igbo dị n'iwu n'ọdị n'ọfọ onye ọbụla na-agụ na ebe ahụ ga-asụrụ ya asụsụ Igbo. O tinyere n'iwu ya ikekwe ọ nwere ike mee otu o si wee mee ka ọ bụrụ n'ọnọ n'iwu. O nwere ike sị na mebi onye mara asụta asụsụ Igbo mebi ebinye akwụkwọ nsọ ọgụọ ya n'asụsụ Igbo gọta ya ofuma. O nwere ike si ya werewezie akwụkwọ gụmazie n'efu. Ụmụ ife ndị ahụ bụ ife eji akpalite ọdịnala na omenala. Ọ bụrụ dị ihe eji akwalite nọọ ihe agbụrụ ji ebiri ihe ịkwalite bụ ihe na maka na ọ bụrụ na asụsụ aghọtara m akụkọ ịkọrọ maka nkwado ọ chọrọ inye n'ụlọ akwụkwọ a ga na-asụ Igbo mana ihe o ji eme ya bụrụ ka akwalite nọọ ka ala Igbo nwee ike ịgbanye nwagwu mgbọrọgwụ maka asụsụ ahụ ya eme enwe ihe dịka na agbụrụ na-abịa n'ihu anya na-ene anya na-afụta ya na gịnị Igbo ahụ na njirimara ahụ ya adị. Mana ọ bụrụ na agbụrụ na ọkịta ha akpọ ha asụsụ Igbo gịnị ka a ga-enyefe ndị na-abịa ya bụ ihe dị ọ dị mma achem na anyị nwekwara ike kpabiri anyị suo onye ọkụ tata nwee ike ịbụ mpịwa akịdị osisi na oriri ya nkeji 37 na tịnkọm 30 ọ na-agbagokwa. So Igbo bụ Igbo na-ekiri anyị ebe ọbụla ị nọ. Anyị sị n'udo doro unu. Anyị sị onye ọgba anyị nọnyere unu. Chukwu okike abịa gbaa unu ume gozie unu na ezinụlọ unu. Ife ọbụla unu na-eme ya na-agara unu n'iru na mba ọbụla unu nọ. Ọ na-ekwo n'iru unu nọ n'azụ, ọ na-ekwo n'azụ unu nọ n'ihu, ọ na-ekwo n'ihu na azụ nọ n'etiti. Osu mma ya esu na osu mmiri ya esu unu. Ụkwụ onye ọbụla ji wee pụọ ka ọ ga-eji bata. Mmiri oge ama mma gị, mmiri oke ama mma gị, mmiri afọ ama mma gị, mmiri nkwụ ama mma gị. Ife ga-ezutebe gị arụ bụ igirigi ndụ nke Chukwu okike abịara si n'igwe wee tụtata. Okwe na anụ anyị ebe na-asụ n'udo doro unu ụbọchị nta ka anyị chụọ n'Owerri nchi. Anyị ka anyị bata na mgbe awa ka anyị bịa kọọ ọrụ n'aka na ya mbụ ọnọdụ ebidogo ọnọdụ ekele ọlụ eke na ọnọdụ Nwanaya Eze. Nwanaya Eze bụ onye nke anyị nwa afọ Igbo na-atụ ilu na-ahazi ilu nnọọ ọ na-emekwa ihe okwundekie. Ọ bụrụ na ịkpọtụrụ ya sị ya bịa kwuoro gị nke
okwu nneke n'ala Igbo ọ ga-abịa kwuolu gị haziere go mmemme nke ị na-eme makwa otu ọ dị kịta ka ọ sị ụnụ baba iji sị ụnụ na ihe ebe olie na nke ka ya ji wee sị ụnụ jide n'okonochi ekele gị ekele ọrụ eke ịma na m atụchaba ihe dị n'aja onye yi ajị ga-agbakwa n'ọtọ ka ị na-ekwu ya na-akọwa na-achọ isi gị hapụkwa n'ihe dị n'okwu na asaba ikpere okwu ka o si eji oji na mmiri na ncha ga-agwụ n'ụlọ mana ọ dị mma ka ị kọwa ọfụma maka na ahịa ọhụrụ na-agba udelegharị ahịa ọhụrụ na-agba udelegharị n'isi wee kọwara ụmụ Igbo ọ dị mma wee na-asụkwa n'ụmụ Igbo ka ntinye ọnụ na nke ikwuru ekwu maka na onye asị ya kwuo okwu ọ sị na ekwutachaghị ihe niile o yi ekwu bụ oke okwu wee na-asị na ọ ga-adịrị anyị na mma anyị bụ ụmụ Igbo nke onye na-eji eku dị mma akwakwana ya okwu mbụ ụgbọgoro mịara m ya mịara nwunye di m ka ọ ga-abụ ụbọchị nke m emeghọ akpara m na nke nwunye di m egbebere ugobere nke si ibi ebekwana a sị m na nku akọkwana ya kama osisi ọ bere na ya gbajie ka ọ fụ ka efebe ebe na-adị ya bụ eke ya amara anyị ma orie ga-amara anyị ma afọ nkwọ ga-amara anyị ma maka anaghị ajụ nwa ori anụ ma azụ ọ na-adịkwa ya mma chikere agụ agaghị ekwe ka ọ taa ahịhịa maka na agụ taa ahịhịa onye nwa na chikere anyị ga-enye anyị ihe anyị ga-eji bi ndụ ama ka ọ dịna chichiri ugo ọzọ agaghị ekwe ka ugo echuo echuo ewu agụ si na ya ma na ahịhịa dị ụtọ mana ya tabịa akpọ ya ewu ya bụ na maka mmiri ama na ọkasị na akịka ya ga-adịrịrị ya n'ahụ njirimara anyị bụ ndị Igbo ga-adịrịrị ya n'ahụ ma nka ndị anwachi na anyị bụ Igbo na-aga emenụ anyị dịka ọkụ ka ha matakwa na onye anyị eji ehi were ụkwa adịghị ọma iji ntụ anụ na ọ bụ oke tagburu ya bụ nwata ya bụ onye so nwata wee ri nkụta ejuna ya gọnarụkwana mbọsị a ga-eri mpịrọ ka mmacha ya bụ akpa ọnụ maka na asị na aṅụọ mmiri eji bịa ọrụ akpịrị ezuo ike nwata rie ihe ọ na-amụrụ anya ụra eburu ya ịma na anụ gafee opi akpịrị ụtọ ya agwụ onye ahụ tata ka ahụ ya echi daalụ ụbọchị tara ka anyị chọrọ n'owuri nchi anyị ga-abịakwa ebe ụbọchị ọzọ ka anyị kọwara tupu anyị na-abịa ọzọ anyị ga-etinye na mebi n'akara YouTube ọ Facebook zie ụmụ Igbo ka onye ọbụla akwado ka o zite onye nke ya ka onye ọbụla ebe chi ọnụ ndị ga-apụtakwa nzi ihu ha na ihe anyị na-eme anyị ezigalụfa akara otu ka esi ya bata n'ife anyị ga-eme gosi onwefa kelee mba ụwa ọ bụ otu ọnọdụ anyị dị dịka m si ekwu na mbụ ihe abụọ ekele ọla eke nke abụọ nwana anyị eze anyị na-ebido ya so ka anyị nwee ike na-ekele ụmụnne anyị ndị nọ na mpakọ mba ụwa niile na-ekele kwa ka fe nwee ike na-abatakwa ka anyị na-afa na-ekwu ndewo